Ụmụ ọdịnala Igbo, aka bụkwa onye nke gị, Ogbuefi Eze-Ana Ugochi tubelu na Oraifite. Abụ m onye isi nchụaja Ugochi tubelu na temple. Abịakwa n'oge awa nke eziokwu na uruchi nke ụbọchị taa. Tata bụ Eke. A sị m na Eke taa eketara anyị ihe ọma ma kepụrụ anyị ihe ọjọọ. A sị m na akakaka ya ma anyị na jijiji anya ma anyị. A sị m ihe ọma dị n'elu ya dara anyị na ala ọdịnala ya pụrụ anyị ome. A sị nọ n'iru n'iru ka anyị ga na-aga maka na mmapụ adịghị egbu awọ. A sị m na onye gbara awọ okwute bụ lift ka o nyere ya. A sị m onye si ha ji wee dịrị anyị dịgbuo onye a na ndụ, onye si ha ji wee nọrọ anyị nọgbuo onye a na ndụ. A sị m na ọkwụ na-eche eche anyị n'ụzọ ukwu ya eji ya. Onye si na ife anyị na-eme ama enwe isi were isi onye ati ka onwe isi ise. Abịakwa m n'oge awa nke eziokwu. Share the link as you are joining. Share the link ka your friends and well wishers know from the horse's mouth. Today, isiokwu anyị ji bịa bụ nke "Let the bandage fall". Yes, ma before anyị gaa n'iru, ka kọwa onwe m nke ọma maka ndị na-esonyere anyị taa bụ izi ha na-esonyere anyị. Aha m bụ Ogbuefi Eze-Ana Ugochi tubelu Oraifite. Oraifite dị na Anambra Steeti. Abụ m onye isi mgbasa ozi ọdịnala Igbo. Abụ m onye isi mgbasa ozi Ugochi tubelu ọdịnala temple, bụrụkwa anya ozi onye isi nchụaja na ọdịnala Restoration Prayer Ministry, bụrụ onye mgbasa ozi ọdịnala Igbo. My mission is to help people live better life. Yes, n'oge awa nke eziokwu na uruchi nke ụbọchị taa, isiokwu anyị bụ: kedu ihe niile ị kwesịrị ịma maka gbasara Jizọs ndị ụka ọbịa? Jizọs nke ndị ụka ọbịa, ọjọọ Chukwu okike, ọchukwu ka ọ bụ onye onye kere mmadụ, ike niile o si n'aka ya abịa, ka ọ bụ onye ozizi, ọ bụ onye ọwụ eticha, ọ bụ rabbi? Ọnya bụ isiokwu anyị ji bịa n'ụbọchị taa. Nke ọzọzi ị kwesịrị ịma bụ gbasalụ echefuna na aja anyị na-achụ kwa ọnwa kwa ọnwa, nke ọnwa July, nke ọnwa Ọgọst ga-ebido n'Ọgọst 6. Ọ bụrụ na ị chọrọ isonyere anyị n'anya bụ aja, ihe anyị nidere wu ya three prayer request, make donation token to the account. Anyị ga-achụ ya aja for 14 days, bido na 6 na-achụ every day, every day na temple wee ruo na 19th. Emechizie ya bụ aja ha na-achụ 14 days, emesara ka gbuo ebube, ndị mmadụ erikwazi ya ma ṅụọ. Distance is not a barrier. I keep saying it. What you don't know is only a mystery to you and not to all. Nke a bụ ofu ya bụ ọkwa dị mkpa anyị ji wee bịa nkụzi. Ọ bụrụ na ị na-esonyeburu anyị, ịmadogodi account number ndị maka ndị ọfụ, chat ya mụ na WhatsApp 0805 78372. Nwere ike izigbo ozi ọbụla ma ọ bụ jụọ m ajụjụ ọbụla na nkụzi a nkụzi taa na my WhatsApp. I want bandage to fall. Please, I'm addressing earnest seekers only. I'm addressing only people that their mind has been longing for something good. Their mind has been longing for the truth. Or I can address it. So if you are argumentator, you don't have liberal mind to learn, please and please stay away. This lecture today, ozi asịbụzie ka m na-ezi. I will not entertain any question here. Mana please, if you have any question, then WhatsApp me on 0805 78 37 672. Mana before anyị gawa n'iru, ka anyị yọọ nkwa egwu anyị ji abata n'oge awa nke eziokwu. Daalụnụ. Aka anatago m ee na be papa m. Anatago m ee, omenala siri ike. Anatago m ee na be papa m. Anatago m ee, tinye m ọkara aka. Anatago m ee na be papa m. Anatago m ee, omenala siri ike. Anatago m ee na be papa m. Anatago m ee, tinyego m ọkara aka. Anatago m ee na be papa m. Anatago m ee, omenala siri ike. Anatago m ee na be papa m. Anatago m ee, tinyego m ọkara aka. Anatago m ee na be papa m. Anatago m ee, omenala siri ike. Ihe siri ike n'ụwa, na-akpọwa papa m. Onye nwere n'ụwa, na-akpọwa papa m. Unu na-akpọwa papa m. Onye na-ajụ m, onye na-ajụ m, ebe m jere, onye na-ajụ m, aga m be papa m. Anatago m uwe, omenala siri ike. Anatago m uwe na be papa m. Anatago m uwe, tinyego m ọkara aka. Anatago m uwe na be papa m. Anatago m uwe, omenala siri ike. Ee, chi omenala siri ezigbo ike. Ana m akpọku ụmụ aja ala Igbo, ụmụ Afrịka, ka anyị chigata n'ọdịnala. Ọdịnala bụ ụzọ ndụ. Mgbe ọ bụla ọ dị ka asị na ihe esiri gị ike, chigata na chigata, kpọkuo chi nke ala nna gị. Ihe na-esi na nke onye akarịa, kpọkuo chi nke ala nna gị, kọsara ya etu o si wee dịrị gị na ihe na-esi na nke onye akarịa. Ndị Igbo na-ekwu n'okwu wee na-asị, kedu ka o si dị ka gịnị na-akpọku nna gị? Na ị na-akpọ nna gị, nna gị ga-anụrịrị ọnụ okwu gị, ọnụ ayịyọ gị. Ndị nna nna gị ha ga-etinyere gị aka na ayịyọ ihe bụ mkpa gị ka ị nweta ihe ị na-achọ. Mana mgbe ị hapụrụ chi nke ndị nna nna gị ha, hapụ ya ancestors, wee sị na ị na-akpọ chi nke ndị ala ndị ọzọ, ọ bụrụ na ị bụ nne n'ebe a na-anụ olu, agụ wee na-agụ nwa gị, agụ wee na-agụ nwa n'ebe gị, kedu onye ị ga-ebu ụzọ si nri wee binye? Nke bụ eziokwu, ị ga-esi nri bụ ụzọ binye nwa gị before isie wee binye nwa n'ebe gị. Etu a ka o si wee dị. Mgbe ọbụla ị nọ na mkpa, ịkpọkụziri ahụ onye nsọ nke ndị ụka anyarị, kpọkuo chi nke ala nna gị, kpọkuo ya ancestors, nke bụ eziokwu na ha ga-ebu ụzọ nụrụ ọnụ akwa gị, maka n'ihi na ịbụ nwa ha, n'ime onye arụ ha. Mana mgbe ị hapụrụ ya ancestors, ya na-akpọchi ndị ndị mba ọzọ na ndị saint ndị ọzọ, nwanne, ọ ga-ahapụ gị ahụ ọnya ka ndị wee kama anatago na be nna m ya gasị. Anatago m ee na be papa m. Anatago m ee, tinyego m ọkara aka. Anatago m ee na be papa m. Anatago m ee, omenala siri ike. Anatago m ee na be papa m. Anatago m ee, tinyego m ọkara aka. Anatago m ee na be papa m. Anatago m ee, omenala siri ike. Ee, ka anyị dọbiri ya etu a ọ. Ee, anyị dọbiri ya ebe a. Ee, ka anyị bata n'isiokwu nke dịrị ụbọchị taa. Dịka anyị si wee kwu na ụbọchị taa bụ ụbọchị Eke, nnukwu Eke for that matter. Yes, let me drop this before going to the topic. Agwara m gị na enwere nnukwu Eke, nwee obere Eke, nke pụtara na a na-akpọ ya Eke oru maọbụ Eke ụkpọrọ. Ka m kụwakwa ya ọzọ, maka na ndị ụfọdụ ndị Igbo na-ege m ntị. Amara na ihe ọbụla Chukwu kelu, ekere ha oke na nwunye. Yes, ekelu ehihie, ekere abalị, ekere oke, ekere nwunye. Aha, ekere mmiri, ekere ọkụ, ekere enu, ekere ala. Ee, ịghọtara ya? Now, ka akụwakwu ya dị ịghọta ya, e nwere oke, nnukwu eke bụ oke, nwee obere eke bụ nwaanyị. O nwere ụbọchị mmụọ ọbụla ji ụfọdụ ji eri ihe. Ụfọdụ omenala ụfọdụ wụ n'obodo ụfọdụ na be anyị, asị na ụbọchị eke ụmụ obodo ya achọ ime ụbọchị eji arụ akwa, asị na ụbọchị nnukwu eke ma ụbọchị obere eke. Ọ dependịrị ka obodo si eme nke. Ụbọchị jikwa afọ alụ onwe ka asị nọ nnukwu afọ, obere afọ, ma ọ bụ oke afọ, ma ọ bụ nwunye afọ, that is obere oke na nwunye. Na-enyekọwa ihe a, anyị use simple terms for you to understand it very well. So taa bụ nnukwu eke. Eke ọzọ na-abịanụ bụ obere eke. Eke ọzọ na-abịanụ, ọ bụrụ nnukwu eke. Eke ọzọ na-abịanụ, ọ bụrụ obere eke. Ịghọtara ya? Ee, ana m agwa ndị mmadụ, ị bụrụ ezigbo onye ọdịnala, mana ọ dị mwute na ọtụtụ ndị mmadụ na-eme isizi ọdịnala so many times. Ịchọọ ịbụkọ onye ọdịnala, you must belong to otu ọdịnala n'obodo nke gị, maka na mba na-asụ n'onu n'onu, mana akwa ụkwara ọ bụrụ otu enwere ka ndị si eme ihe, maka na nkụ dị na mba na-eghere mba. You must know etu ndị bụrụ si eme ihe ka ị ghara ide eme ọtọrọ ka ma gaa lekchọ dị n'onwe iche. N'ụbọchị taa, na isiokwu m ji wee bịa, isiokwu anyị bụ: onye bụ Jizọs? Jizọs ọ bụ Chukwu ka ọ bụ a called one? Yes, a special human being. Ọ bụ a rabbi, ọ bụ a teacher, ọ bụ a priest? Jesus bụ a figure, a personality that means so many things to people. E nwekwara some opinions that believed that Jesus never existed. Yes. Nwekwa opinion larger in number that believe that Jesus actually existed. But his story was severely distorted for selfish interest of ndị anyarị. Gee ntị, ma gee ntị nke ọma. Listen to my message without bias mind. Believe in me, your life will never remain the same. Like I si wee kwu, today is a lecture. Listen to me, listen to my argument. After that, then if you have any alternative opinion, please, you can WhatsApp me on 0805 7837 672. Mana before I gaa n'iru, e nwere characteristics of ihe eji ihe mmụọ ji bụrụ mmụọ, nwee characteristics of a human being. Yes, anyị ga-ebidogoro ebe a because the thing a na-azọ now in the personality of Jesus bụ some opinion of thought sịrị na ọ bụ Chukwu pụrụ ime ihe niile. Some opinion of thought kwuru na ọ bụ actually a human being, but he's a special one, he's a called one like mụ na gị na-ege ntị. Yes, some opinion had it that he never existed. Yes, I will tell you the position of Ọdịnala Igbo, then you will be able to judge, know where you belong. Now, let me start from the nkuzi ndị ụka ọbịa. Let me start with a book called Catechism. This catechism is a doctrine of Roman Catholic, ndị ụka Rome. Yes. In that doctrine, ha kọwara ya ọtụtụ ihe. Ụfọdụ ihe ha kọwara ebe ahụ doro anya bụ the stand of ọdịnala. Ọ sị onye bụ Chukwu? Ọ sị na Chukwu bụ mmụọ, onye jiri aka ya dịrị n'onwe ya, na-enwero isi mbido, na-enwero isi njedebe, bụrụkwazie onye okike Osebụrụwa nke ihe niile. He is the owner and chi nke ukwu nke ihe niile kere eke. Akọ akpọrọ m ya the unmovable mover, the creator of the whole universe. Ndị Igbo kpọrọ ya Chukwu onye okike, the creator. Ị ghọtara ya? That is the definition of who God is. Ọdịnala Igbo kọwara na Chukwu enwero nne maọbụ nna, Chukwu enwero mbido, nwero njedebe. No human being can define him. O nwero any words that he can use to quantify who he is. He has no figure or shape. However, there is a lot of lies and distorted beliefs. Mgbe anyị dị n'ụmụazị, anyị na-eje nkụzi nke okwukwe nke ndị ụka Rom. N'akwụkwọ katikiti na e nwere ebe esela anyị nwoke gbara nnukwu afụ ọnụ, ha si anyị na ọ bụ eternal father, that is, na ọ bụ the creator of the whole universe, the Godhead. Ese nduru si anyị na ọ Chukwu nke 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 person nke atọ. See Jizọs ndị ụka ọbịa si anyị na ọ person nke abụọ, na ọkwa Chukwu ka ọ bụ. Ha sị na ha ịtọ bụ ịtọ n'otu dị ngọzi, na ha na ịtọ bụ Chukwu. Ajụjụ wee bụrụ, then kere characteristics of a human being. A human being born on earth must have a father and a mother. And a human being, characteristics of a human being, the person must have gene. In human body, according to biology, has like 3.3, 3.2 trillion cells, although it's based on the body size. Ndị mere ihe gbasara biology ga-akọwa nke a nke ọma. Now, those cells form the tissue, the tissues form the organs. Then the organs, all of them form together, form the body, right? Yes. Now, a human being will have those organs. A human being must have blood flowing in his vein. A human being must feel hungry. You know why? To quench hunger, you need to eat food. The food digests the minerals and nutrients, vitamins. We go and nourish all the tissues and the cells in the body. Therefore, giving their organ, make their organ to be healthy, right? For your, everything in their body to work accordingly. And the human being, onye ọbụla a mụrụ amụ n'elu ụwa must die. A sị na ụbọchị ugboro naabọ ka ekwe na-akpọ dike. Ọ kpọọ ya na ndụ, ọ kpọọ ya n'ọnwụ. Ọ kpọọ ya na ndụ mgbe ọ na-apụta ụwa, ọ kpọkwa ya ụbọchị dike na-anwụ, na pass on to the great beyond. Ajụjụ wee bụrụ, having described the two things now, I have already defined you the who God is. I told you that no human being can have phantom idea of whom he is. He has no beginning, he has no end, he has no mother, he has no father. Onye jiri aka ya dịrị n'onwe ya, the unmovable mover. Human being cannot explain who he is, the beginning, because his origin is the being divine. And we human being, we are spirits. Spirit is far, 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 far less from the truth of divinity. Therefore, mmadụ cannot ịma ihe karịrị anụ because all the beyond human conception. Now, ịfụna na ihe ahụ Chukwu mana edefine godo gị ihe eji ma mmadụ, characteristics of a human being. For the fact that human being were flesh, you will feel hunger because when the cells and the tissues an organ feel needs nourishment and they did not get it, they will trigger the for you to start giving sign na ha lack some of those things. You will start feeling hunger or you feel thirsty, that's nature ịṅụ mmiri. This is characteristics of a human body, right? The Almighty does not have all these symptoms because of spirit. Spirit don't have flesh. So God Almighty is the only Godhead, is the only God. O nwere onye ya na ya na-ama aka. Ọnyanwa bụ onye si ihe niile dị. Ọnyanwa bụ onye kere mmadụ. Nyanwa bụ onye ike niile si n'aka ya abịa. As you are listening to me here, it's because of His grace you are existing. Because He allow you to be breathing in, to enjoy His free oxygen. That's why you are still alive. That is God. Now, I identify godo gị onye bụ God. Wee jụọ ya o Jizọs ị na-akpọ isi n'ọnya bụ Chukwu. Ọkwa ọ nwụrụ anwụ, ọkwa o nwere nne nwee nna, ọkwa akpịrị na-akpụ ya nkụ, ọkwa ọ nwụrụ ọnwụ. Ihe niile a o feeluru the pains mgbe ọ na-aga na Golgotha. A na-enye punishment a na-enye n'obodo ha onye a mara ikpe. He passed those pains to the extent that the stage he became so weak that he cannot continue. And Simon volunteered to help him out so that he will be able to carry the cross to where he will be crucified. O gosi tiredness, o gosi na ike gwụrụ ya maka na ọ bụ mmadụ. So my stand is this: na Jizọs bụ mmadụ nwee nne nwee nna, aha nne ya wụ Virgin, aha nne wụ Mary. Ndị ụka ọfụ bịazi tinyezie na ọ bụ Virgin, mana we are coming there now. Aha nne ya wụ Mary. Aha nne mụtara nne bụ Ann. Aha nne na nna ya bụ Ann and Joaquin. Aha nna ya nna mụtara Mary bụ Joaquin. Aha nne mụtara ya bụ Ann. So o nwere nne nwee nna wee gụzie lineage gbadaba. Ị ghọtara ya? Ọ darọ n'elu. Now, Jizọs na onwe ya nwere nna nwee nne. Yes, nne ya bụ Mary. Nne ya bụ Joseph. In the one story. But another story had it that the biological father of Jesus na Joseph bụ onye afrontụrụ ka ọ cover the pregnancy, but that the real biological father ya bụ was a soldier from Rome bịara n'obodo Israel. I don't want to go down to that extent because bọsị nkwu gbasara the lies behind the Immaculate Conception, I made mention of it. But what I'm explaining today is that na chi nke ukwu a na-ekwu maka ya adị anwụ anwụ. Chi nke a kere elu ka a na adị anwụ anwụ. Chi nke kere elu ka a na ike adị agwụ ya. Chi nke kere elu ka a na mmadụ ama amụ ama amụ nata ya amụ. The divinity can never be in a woman's stomach for 9 good months. Because when you are talking about the blood of Jesus, know it fully well that since according to the church tradition that he was conceived in March 25th, feast of when they celebrated Feast of Annunciation, from March 25th to December 25th, making it 9 months. So if we were going to go by that one, that logic, it means that he stayed complete 9 months in the womb of the mother. Meaning that the blood, he took the whole blood from Mary. You can see ebe Chukwu na-ewere ahụ. Don't tell me it's mystery. Let me tell you what you don't know. Chukwu Okike kere elu ka ana bụ onye na-agba okwu okwu ọ kwuru n'okwu o kwuru. Even Jesus himself did not call himself God. Ọ kpọrọ onwe ya Chukwu. Ọ sịrị na chi nke zitere ya na o nwere onye nke zitere ya bụ nna ya. Yes, myself, I can say that my father sent me. Ah, na my ezumezu sent me. Chi nke ukwu sent me. I can say that. So he made mention, there was a no place o kwuru na na ọ nya nwa bụ chi nke ukwu ahụ kere elu kee ala. What is my argument? My argument is that he's a rabbi. Yes, I agree. He's a great teacher. I agree. He's ọ bụ onye nchụaja, ọ bụ a priest. We agreed. But na ọ bụ chi ukwu nke kere elu kee ala, I said capital no. Quote me anywhere. I said no. Maka na chi nke a na-ekwu maka ya nke nwere mbido enwere mbido cannot be in a woman's womb, cannot be crucified, cannot die, cannot take blood and flesh from ihe o kere eke Mary. In order to cover all their lies, they now try to elevate Mary na ọ bụ virgin. They now try to elevate Mary na ọ bụ queen of heaven. They try to give her exalted position in order to cover up. In the Council of Ephesus, they decreed that Mary is the Theotokos, the mother of God. And there was an anathema attached to it that ọ bụrụ na ị sị na Mary abụrọ the mother of God, but that anathema belong to all the Catholics, ndị ụka Rome. So na ọ bụrụ na onye a sị na Mary abụrọ nne nke Chukwu, let the person be anathema. There is a clause there. Ịghọtara ya? So what I can tell you is this. Na Chukwu Okike who said, "Thou shalt not kill," cannot come back again, having said, "Thou shalt not kill." In order to explain it, thou shalt not kill your fellow human being. Thou shalt not kill human being. In other words, go to Genesis. When Cain killed Abel, the blood of Abel cried for justice, and Cain was severely punished for committing that dastardly act. Do you get? When Abraham, on his own accord, feel that God have done something great for him, he thought the idea of sacrificing his son, thinking that by so doing, that is a human brain, human thought, thinking that by so doing that you please God. And Almighty said, "Abraham, what are you doing? That's their child, their son, Isaac, should not be hurt. Untie him and set him free. You want to do sacrifice for me, the creator of the whole universe? Look by your side, you will see a ram. Use that ram to do sacrifice for me." To show you that God Almighty detests sacrifice of human being. He can never justify sacrificing or killing any human being for whatever reason. It's not justifiable. It's totally wrong. Now he said, "Okay, use ram," to show you that God Almighty expects sacrifice of the blood. Yes, in some certain cases, I used to tell you, na enwere aja dị iche iche. Pouring libation is aja. Doing saraka is aja. Helping all of them aja. Mana enwere in some cases that requires aja ihe mmee, sacrifice of the blood, depending on the case in question. So God in Agba Ochie, in Leviticus, the sacrifice of the blood is annual event. They normally do it from time to time, depend on the aja. A gwara gị na enwere aja nsure ọkụ, aja mbuni elu, Aja ịpụta ihe, aja mgbaghara mmehie. Enwere so many aja. Even mgbe a kpọrọ agwalụ the king, I think Hezekiah also, that na ọ ga-anwụ ma for disobeying the will of Almighty, o wee gwusi ikpere n'ala wee bewe akwa wee yọba si ka emekwuoro ya ebere. Onye ama wee jegwa ya si ya jee na-enyekwuru ya more 15 years. So o ruru mkpe, o wutere ya, starve onwe ya, ọ dị erizi nri. So enwere so many ways of ritual, but enwere the in a state, sacrifice of the blood is very important because sacrifice of the blood is very faster, is faster than sacrifice of using hot. Yes, evaporates, yes, but blood work faster because blood work faster and consume faster. Yes, followed by the using alcohol for the libation. Then again, followed by it can do pouring libation with water. Yes. So, but the blood work faster, followed by using hot to pour libation. Then the water is the last. Water delays to connect, but once it connects, it connects permanently. But sacrifice of the blood work faster, but it requires doing it from time to time. From maka sacrifice ka m bịara ikwu. But I lay just emphasis to show you that God detests sacrifice of human being. So you don't have any right to talk about sacrifice. Some people will tell you that why Jesus was killed is to do the final sacrifice for all human beings to be free. Now, wee jụọ, even the people that committed that dastardly act of murdering him said, because they know the consequence of the crime they committed, they said, "Let the blood be on our head and on our children's head." God cannot say, "Thou shalt not kill," eh, human being, and say, come back and tell you that the only way he will forgive sin of human being is if human being commit another murder of killing his son. Let me ask you. Let me paint the picture. If somebody have sinned against you, and the person was like asking for forgiveness, he now said that the only way you will forgive that particular person is when the person, the same person, on top of the crime the person committed, is when the person committed another crime by killing your own son. Is this logical at all? If you forgive, if you offend me, and I'm so annoyed, how true could this be? I will ask, okay, for me to forgive you your sin, you sin against me, that you have to kill my son, and I will send my son to be killed. And after killing my son, then I'll forgive you. Does it make sense? Is it not better for me to say, "Okay, I have forgiven you, go sin and sin no more"? Is it not better? And still have my son back and forgive you. Okay, let me give an answer. I want to nullify all those arguments that some ndị eriri eri na-eji wee na-defend the dastardly act of murder against, claiming that he died, that is God. That's what I'm arguing. Now, there is one this allegorical story credited to Jesus in New Testament. He said, I can't remember the quotation now, but if I say the story, you know you have heard it. Because mgbe anyị nọ n'ụka ọbịa a na-agụra ya n'ụlọ ụka. O wee sị, Jizọs wee sị, a parable, one of the parables, Jizọs wee sị, na-enwere nwoke nwere ugbo vine. O wee nwee ugbo vine. O wee sendie ndị ọrụ. O nwere ugbo vine na nwee ndị na-arụrụ ya ọrụ ugbo vine a. O wee sendie ndị ọrụ ya si ya bịanụ ka emerụ ụnụ ka unu merụ ndị ọrụ ya account etu unu si enekọta ugbo ya. Ọ sị ndị nọ n'ugbo vine ahụ wee gbusie ndị ahụ esendịrị. O wee sendịkwa onye ọzọ, ha gbukwa. O wee sị, "Okay, nwa, let me send the one that is special to me, my son." O wee sị, "Let me send my son." Okay, mgbe ahụ o kwuru ka o send his son, mgbe ahụ ọ sị ka o send his son, ọ sị na o send, "I know if I send my son, they will respect my son." He did not say that his son na ya na onwe ya, his son Chukwu. No, ọ sị is my son. Yes, I can send. There is a lot of people that pass through the tutelage of Ogbuefi Eze-Ana Ugochi Tubelu. Those ones are, I'm their mentor. I can send any of my one of them to you as my son or my daughter. You get? Now, God now send, according to that story, that God sent his son. Think, but don't forget that this is a logical story, and this is like you is an adage. You want to use it to illustrate something. He now said, "Let me send my son. Probably they will accept my son." Or else when they see his son, they said, "Hey, this is our God's son." They now kill him. In that story, they said, "What do you think that the owner of the vine will do to all these laborers that is committing all this murder, murder, murder?" People were that the owner of the vine, when he come on his own, he will revenge the death of his people on them. What am I saying? What I'm saying is to tell you that God, the creator of the whole universe, will never allow people that committed dastardly act of murder to go in vain. In ọdịnala Igbo, mgbe gburugburu, mgbe enu mgbe enu gbara ọsa, mgbe esi dị n'ụkwụ ụkwa gboo gboo, ọ bụrụ na for any reason na-akwafuru ọbara, a ga-agba ọsọ ọchụ, a ga-agba ọsọ ọchụ n'agbụrụ dị iche iche. Ị ga-afụ agbụrụ ị ga-eje na ụmụnne ị ga-eje, asị na ụmụnna abụ ofu ọnụkụ, that is a whole ụmụnna, mana enwere ike ọ bụrụ only two families that remaining in that ụmụnna. The rest of them ran away because of the crime they committed. Maybe somebody was murdered. It happened in my own ụmụnna, some of our larger ụmụnna. There is a time they are doing some ceremony and ọdazie n'ịnụ ọgụ anụma ọgụ gbuo mmadụ. Those people that committed those crime, they ran away and went to another far village and resettle. They know olden days, now there is land, they can easily go to another empty land, and the people around there will even welcome you to be brothers and sisters. They went there and resettled, but their origin, the original land, the original land is still vacant today. But we is their brothers that still remain in our original land. We are the people that inherited that land as we are talking today. I am sure that if you go to your ụmụnna, you see some ụmụnna, a clan that is so small, but they have many land, much land. But why they have much land is some of their kinsmen ran away because of one thing or the other. Because they know the consequence of cleansing. Cleansing of otu ọbara. Abụrụ ọ bụrụ moi moi. Ọ bụrụ egwu achị ọtaba n'aka wee na-agba. It is something very serious. So by so doing, so some of them, instead of staying back to clean up the mess, then because they know the consequence of not want to go to, it's from generation to generation. That is blood for you. A cries. It will keep us crying till appeasement will be done. They ran away to settle in a flesh place. The people that is staying back will be the people that will clear the mess and inherit it. So what am I saying? There is no way these people know the consequence of committed the crime committed. How can now somebody tell you that the Jesus death on the cross paid all the debts and they wipe all the iniquities in the world and paid the price for what? How? According to that anecdotal story, some people said human being were in Garden of Eden. Now, after the sin of Adam and Eve, they were pushed out of Garden of Eden. That is the way and the only way the sin came into the world. That is the story they used to tell us when we are small, right? Now, that Jesus came and died for the sin of the whole world. That by that mere "it is finished" and died, passed on. That all the sin of the entire creation has been wiped out. Wiped away. I now ask them, I'm sure that 2,000 years ago, I was not there. Yes, I was not there. Now, and you now, and even my children to unborn, they will still claim that they are part of that njọ ekere ụwa, so-called njọ ekere ụwa, hereditary sin, right? Wee jụọ. Now, ọ bụrụ na esi na ha ketara oke na njọ ahụ ekere ụwa, wee jụọ sị, kedu ihe kpatara na mgbe ahụ ọ sị "it is finished"? Ihe ọ pụtara na ọ bụrụ na ọnwụ ọ nwụrụ n'elu obe wu to clean up the mess, the mess of the whole world then. Why is it that after the death, that human being was never taken back to that Garden of Eden where there will no sin and they will be living, playing with the lions and rest of them? If that allegorical story is true, why? Hey, yes, I'm asking those scholars, yes. Ndị eriri eri, why? Now, ọ bụrụ na njọ niile have been wiped out, okay, assuming that the human being, there is no opportunity to take them back to Garden of Eden. Now, who again sinned again that brought sin back after the death? I mean, that particular time they said it is finished, meaning that there is no sin on earth. Then who again that sin that caused another sin to return to the world? Who? I want to know the name. See, let's stop all this thing. Let me tell you, in Igbo ọdịnala, we believe na Chukwu Okike nke pụrụ ime ihe niile. The unmovable mover. I told you that the Indians call him Bhagwan. Chukwu Okike nke pụrụ ime ihe niile. Ọdịnala Igbo kpọọ ya Chukwu Okike nke pụrụ ime ihe niile. Ọja ka ejikwa ha Chukwu abịa amaghị Chukwu Okike nke na-abịa Chukwu Okike nke abịa amaghị, that is, Chukwu Okike mana o nweghị onye ma ya nọ in total. Nobody can claim the knowledge of knowing the Godhead from beginning to the end. Nobody. So ya ka ndị ji si ya na Chukwu nke abịa amaghị, onweghị onye mụ ya nọ in total. Ihe anyị madabụ na Chukwu nọ n'ihe niile o kere eke. Do you get now? Eze ha ọdịnala ndị Igbo believe. Now, ị nwere ike ịjụ nke gbasara about the gods, the entities of powers, the alụsị kwụsị alụkwụsị alụsị for short, and other elements. Who are they? They are not God. Ndị a niile bụ ndị njeluke Chukwu. When I was in India, I took my time to study their Hinduism and the rest of them. I understand that they and other religion, they have the elemental beings and entities of powers. Ndị a niile bụ ndị njeru nke Chukwu na-ejere Chukwu na mmadụ ozi. They are not God. They are not God. So ndị ụka kpọrọ ha both the saints, the angels, like nine choirs of angels. Agwa na-enwe the throne, na-enwe the cherubim, na-enwe the seraphim, na-enwe the archangels, na-enwe angels, and so on and so forth. The nine choirs, ihe ọ pụtara, na-enwere kada ekere ọlụ eke. Etu a ka ọdịnala Igbo, ọdịnala Igbo recognize na enwere arụsị, enwere elemental beings, enwere entities of powers and rest of them. Etu a ka ha niile dị, nke ọbụla na ọrụ ya. Etu ahụ mgbe njekwara ndị a, ha nwụkwalụ the gods. Echefukwana na akwụkwọ ndị ụka ọbịa a gwara gị na enwere the gods. Na akwụkwọ ndị ụka ọbịa sị na unu bụ ọ bụ na unu amaghị na unu bụ obere chi? You are gods. Ndị Igbo ji sị na ọgọ bụ chi onye. When you are helping somebody to be great, solve somebody problem, ịnọ ọdụ ka chi ya, mana ọ bụrụ ọgụnwa bụ Chukwu kerienu. So that is the gods, that is the gods na m na-ekwu maka ya. Ghọtara ya? Ọgọ nwa bụ chi onye. So you are the gods. Even your ancestors, our ancestors, when our worthy ancestors pass on and join worthy ancestors, the person will join n'otu ndị ichie and become the our ancestors. So ndị anjelu nke Chukwu, ndị na-agagharị na-eme mma, ndị niile a bụ the gods, but they are not God. Then ọ bụrụ na esi m na ndị niile ndị a kpọrọ ọrụ, they are all human being, whether ma iwe high priest, iwe rabbi, ịbụ dibịa nwoke, ịbụ dibịa nwaanyị, iwe prophet, like prophet of the old, all of them are ndị a kpọrọ ọrụ in different ways and in different categories. Ndị a niile bụ ndị akpọrọ ọrụ in different ways and different categories. Ha niile bụ ndị akpọrọ ọrụ. So Jesus is a rabbi. Yes, he was a rabbi, a great teacher. I agree, but na ọ bụ Chukwu, I said no. Ọdịnala Igbo does not recognize him as God, because ọdịnala na ọdịnala Igbo bụ okpukpere na-efe naanị otu chi, okpukpere na-efe naanị otu chi direct. Ọ ihe ọdịnala Igbo bụ. Ịgwakwana m na anyị na na-efe flower, ma ọ na anyị na-efe arụsị, ma ọ na, no, we are not worshiping them. Agwara m gị na okpukpere niile na-enwere nsọpụrụ dị iche iche. Ị na-agwa m na mgbe onye Hausa fụrụ Alhaji, nnukwu Alhaji, si ya ranka dede, is he worshiping him? Mgbe onye Yoruba fụrụ otu mba wee tie otu mba wee bend down magburu na ọ na-efie, that is respect. Agwara na respect nwere ụzọ ihe ịtọ. Enwere hyperdulia, yes, the lowest one, nke mmadụ na-enye mmadụ. If His Excellency, His Excellency sir, I bend down, despite the fact that ị nwere ike the governor abụrụ younger ya younger of your younger brother age about, you are not worshiping him. You just respect because of that position he occupied, the throne, The office he's holding is hyperdulia. Enwere dulia. Dulia bụ nke a na-enye like entities of powers, ndị nọ n'ọkwa dị elu. Ghọtara ya? Ma ọ bụ the entities of powers, elemental beings, arụsị and rest of them. Nwezie nke a na-enye dulia. Dulia nwe nke a na-akpọ hyperdulia and dulia, nke a na-enye the entities of powers. Nwezie latria. Latria bụ nke a na-enye only Chukwu Okike, onye ike niile si n'aka ya bịa. And believe in me, Jesus never, you can show me anywhere in the Bible o ji ọnụ ya wee sị na ya bụ Chukwu. He kept saying it, no, na ọ bịa n'aha onye nke zitere ya nụ. He's only a messenger. He's a rabbi. He's a great teacher, yes. But whether ma ọ bụ Chukwu Okike nke kere enu ke ana, I said no. Ọdịnala Igbo said no. Ịghọtara ya? Whether he have existed, yes. Based on my own research, he existed. But the thing is that the ndị anyarị, having distorted a lot of things in Africa, they now fronted those businessmen, their brothers, to keep ruling us. That is, to keep lording it over us in the name of, that is, continuing the colonization. Do you know billions of dollars that ndị Igbo, ndị Africa have returned back to Rome in the name of ego homage? Those foreign religion, ana m ekwu maka ndị Rome, both ụka Anglican, both ndị Methodist and all these foreign religions. Do you know that the money they are getting from Nigeria especially and the rest of Africa is part of the money they are using to develop their own countries? Do you know? Do you know that their evangelization in Africa is just for money? Do you know that even if Africa is suffering today, they are not interested? They are interested in our mineral resources and offering and tithes. You know. Do you know no nwere huge amount of money each diocese they remit to their either to England, to America, to Rome? Do you know? Do you know that they are not interested in our economy? If they are interested in our economy, believe in me, their economy, their countries are far, far better than us. They are not supposed to be asking African, poor Africa. Do you know the poverty rate in Nigeria? To keep remitting money to Rome or to England or to America. Do you know? Why are those churches still collect money from here and they are saying na ego nke a bụ ego na-eje Rome, na ego nke a bụ eje na-eje ego England eji akwado foreign missions? Ihe niile a bụ ego ha ji maintain their own economy. The colonial masters design it. These people are too cunning. They design it in a way that they when they're about to leave, because there was so clamor for them to leave Africa. Ethiopia was never colonized because there was so much agitation in Africa during that time. Ethiopia, there is no more unrest, and they decided to leave Africa for good. While leaving, they fronted their partners, their brothers, in name of missionary to keep getting all this our money back to their economy. Do you see the game plan? Now, for them to undermine our way of worship, they have to elevate, write their own testament of called New Testament, Revised Edition, trying to distort one or two, trying to elevate the name of the rabbi, the great teacher, Jesus, to elevate him as Lord, telling you that no bụ Chukwu, no n'aha ya ka no is the only way, no n'aha ya ka ihe ike niile si ikpe niile ga-egbu n'ala, no n'afọ ya ka ị ga-ayọ ihe niile. I said no. Wee jụọ, let me jụọ gị ajụjụ, onye ọma na-ege ntị. A sị na ọ bụ n'aha Jizọs ka ị ga-ayọ, na ọ na-akpa ya afọ ya niile ka ihe niile na-eme. Wee jụọ gị, the our own, the richest man in the world, in Africa, Alhaji, highly respected Alhaji Dangote, ọ yọrọ n'aha Jizọs wee nwee the acumen of building conglomerate? Huh? Okay, let me leave Nigeria. Go to India. I have been to India. Go to in If you go to India, the Tata company, name Tata, they have trucks, they have cars, they like that, they have SUVs. The founders of that Tata, ha n'aha Jesus? Do you know that Chinese is creating the country that created is creating the fastest billionaires in the world as of today? Those people creating smartphone and all the electronics gadgets and rest of them, and are the wisdom how do we create those things n'aha Jesus? Can I take you to Japan, please? The founders of Toyota Motor, the Mitsubishi, and rest of the Nissan, are the wisdom n'aha Jesus? Ndị create the Mercedes Benz from Germany and rest of them, ha yọrọ n'aha Jesus? I want you open your eyes, let the bandage fall now. Why are you allowing yourself to be deceived? Deceit is too much. I can tell you, they promoted their own teacher, the rabbi, that's supposed to be the bringer of message to their people. He never came for we Africa. That's why he never set his feet in Africa. He came for only his people. Leta edegara ndị Roma na-awa isi. Leta edegara ndị Turkey, Corinthian, eh? A na-awa isi. Leta edegara ndị Efesa na-awa isi. Because now the clueless. This letter was never addressed to us. It's not here. But they elevated their brother in order to make that their book acceptable. Because had it been they arranged the New Testament only for them, it wouldn't have been having this acceptability. You know what they did? They went to Ocean Book. The Old Testament was never a Christian book. It has been there thousands of years even before the Christ came. It's in BC. They went and they took some to the areas that favored them, join it with their whatever they distorted in New Testament and call it Bible. Because they like documentation, they promoted it. Africa, we normally like to pass information from mouth to mouth, from father to son. But they put their own in writing, start promoting their own as if their own is superior. Do you know what about them? They keep trying to tell you that their God is superior than yours. They promoted the personality of Jesus Christ to the level that is are telling you that is God. Because if they told you that Jesus is a messenger, a rabbi, you will not abandon your method of worshiping Chukwu Okike direct. Eh? Worshiping the Almighty and start worshiping their God. That's why they now twisted it and telling you that their messenger and their rabbi is God. And you believe it. Ịma ọ na-eriri ka ihe exam ya brain. Ịma ọ na-eriri eri rie rie front and back. Ịmara nwee uche. Take your time and analyze what I just pinpointed. Kedu ihe ị ga-asị na onye na-eme n'aha Jizọs? Kedu ihe ọ? Na nwaanyị na-achọ nwa mechara chọcha nwa for 5 years dị ime. Ọ dị-eme n'India, ọ dị-eme na China. Kedu ihe ọ ị ga-asị na onye ahụ miracle na-emenụ n'aha Jizọs a na-eme n'ebe ndị ọzọ? Those things you are attributing n'aha Jizọs na miracle na-eme, you are just deceiving yourself. I have already told you how things work. That thing they call miracle, how it happens. That thing is normal garbage in, garbage out. How you give to nature. How you sow and make other elements happy and they help to intercede in your case for natural things to flow back to you. That is what is called miracle. Not that they shout in the name of Jesus. Even if you are crying, you are in pain. I told you that whenever you are in pain, pray, cry for help. That the intensity of the anger and pain help to vibrate, cause some kind of vibration in spiritual realm. It normally cause attention, give for forces of nature to give you attention. The same thing is like when you are so happy, you are so joyous, and you pray, oh, you are so happy. Ọṅụ na-egbu ka mmanya. That your overwhelmed happiness cause some vibration in spiritual realm, and the ekpere ọbụla ikpere oge anwa na-enye aka vibrate ebe a ga-anụ ayịyọ gị. That is how natural things work. When you are always causing people, making people to be happy, and they say, "Oh, eze a na ihe mere ya gaziere gị," that aṅụrị anwa enwere is enough to cause vibration in spiritual realm to draw the attention of the entities of powers for good things to flow back to you. Not because they shout in the name of Jesus. Ọ ya kpatara ọdịnala Igbo, we are not asking in the name of elemental beings. No, we ask in the name of Chukwu Okike nke pụrụ ime ihe niile. I say, ghọtara ya? So what am I saying? What I'm saying in essence, don't be deceived. Even the country that you are saying that we are shouting in the name of Jesus, that in the name of Jesus is doing this, doing that, I can tell you, where are we in terms of development? Even the world scientists and the rich men in the world, most of them are not even Christians. Most of them are even free, some of them are even free thinkers. Most of them believe in their natural ways of worship because they understand the principle of wealth creation. The principle of wealth creation is garbage in, garbage out. If you work well, you reap well. And if you are a master strategist, you know how things work and put the right thing at the right hole, then you flow back to you. I have told you how to balance justice. I've told you, even in Ọdịnala, how what you will be doing, what and what you will do to bring peace and harmony among you and your forces of nature and the ezumezu mmụọ so gị onwe appeasement onwe onye onye anụtara gwurube nna gị emejọrọ o wee na-akụ ọta, and because of na enyere quality burial, befitting burial, ọ na-aha nga dị earthbound for fact na ọ dụrọ ọ bụrụ anụ elu ọ bụrụ anụ ala, because ọ bụrụ na ụnụ kwasịrị ya gbapụrụ ya egbe o wee nwee ike wee chigha na n'imi ebe a ga-ekpe ya ikpe na mmụọ, either na reincarnate back or whatever. Mana because of the ụlọ hapụrụ ya na-eje eje ana ana ọ na-akụ ọta na ọnọdụ edebere ya, o nwere ike na-agba family ayaga. Mana mgbe ọbụla ị bịa make a peace, mee the right thing, ama enwezi mmụọ na rise against you or against your family and o nwere onye igbu. Ya bụ natural things, how things work. So ihe na-achịkọwara gị n'ihi na n'ịnọ na pain ma ọ n'ịnọ n'ọṅụ iwe iwe yọọ ayịyọ ya yọọ ayịyọ mee ọ bụrụ because the end with the name of Jesus ka o ji mee. O mere because of the ude suru n'ime obi gị ọja ka o ji mee. I will tell you the fact, how things work. Whatever that is called miracle in you or to you, whatever, I can tell you that the same thing is happening to Indians, it happening to Chinese, it happened to ndị na-akụ isi n'ala, it happened to onye ọdịnala, it happened to anywhere. Ịghọtara ya? So don't be deceived. Don't allow these people to deceive you so much. You know why I'm so angry about these foreign religions of Ndanyari that have or Anyari Foundation? You know why? They exploit black nations with fabricated and elevated Jesus as Lord. When they exploit ya, ego anyị na-apụ. Ee, ịmakwa na mụ nwere ụmụ prefer ọ bụgoro riri ere n'ihi abụ onye eriri eri bụrụ ya na some of these churches nwere their founder bụ ndị Nigeria, because even if they exploit you your money, they will still spend that money in Nigeria, that these countries that you are exploiting you to roam, and they will use the money to develop another country. Receive sense message anyị nyere taa. Inwe ajụjụ na ya, Send the message na WhatsApp 0805 78 37 672. Aga m aza gị ajụjụ ọbụla ị nwere. Na-echa video a, tụsara ya ndị ya ọnụ. I can tell you that what I just told you today is a fact. Sit down on your own. Don't be biased. Listen to the point I just raised. If you have any questions, send message to me. Ogbuefi Eze-Ana Ugochi tubelu Oraifite. You can go to my YouTube channel and watch other lectures I normally give on daily basis. Tomorrow lecture will be ihe niile ị nwere ike ịma dịka onye akpọrọ ọrụ. A gwara onye ị nwere call, mana ụka mara ọdịda na-agwa gị na ị nwere call, mana ị na-akụ ọta maka ị nwere onye enyemaka, ị nwere onye mgbaziri, ị nwere onye ga-enyere gị aka. Join anyị live tomorrow ka m gwa gị ihe ị nwere ike ime. Agwa gị na ihe amara ihe a ga-eme ya bụ sọ ọnwụ. Once there is life, there is hope. Once there is sincerity and a strong purpose, you will go far in life. Inwe ajụjụ n'ihe niile m kụziri taa, maọbụ ihe m kụzigoro gboo, maọbụ ihe ọ na-agbagwoju gị anya n'ọdịnala Igbo, send that message 08057837672. My YouTube channel bụ Ogbuefi Eze-Ana Ugochi tubelu Oraifite. Onye akwụkwọ my Facebook group page, that is Facebook page, the same name, Ogbuefi Eze-Ana Ugochi tubelu Oraifite. Ya gazienụ. N'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, ekwubie m okwu ngozi n'isi ndị niile viewers all over the world, ndị nọ under the influence of my voice, ndị nọ na east, west, north and south, ebe ọ bụ na onye anọ na a sị m ihe ọhụrụ bido mmemme. Let there be testimonies, let there be breakthrough, let there be liberation, let there be upliftment. Ka ihe ọhụrụ bido mmemme n'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, onye ike niile si n'aka ya bịa. Ise. Ya gazienụ. Afọ.